South Africa is needed to am careful. Mandaka. Yeah, na one bob na Judy. Na si mama ndaka. One mbo. Mbanga ngaro obodo agwa m Ebere onye na nna ga South Africa. Achọ m iji akala ndị South Africa kpọọ ya ka ọ maa na mmiri rutego n'isi mmiri. Ịghọtago? O ibu bụ na m ga-ekwu gị gaa South Africa. Mana ịgwa na ntị na ị ga-edu m gaa, ekwe m nkwa. Nkweta gị nkwa, ma nzuzo ike. Ọ bụrụ na otu ahụ, ọ bụrụ na ihe m na-ekwu na sọ m na-eme nzu ike, n'ụlọ ọ na-adọzi m adọ. Ya dodobe gị die. Ya dodobe gị die. Gị na ihe na-ekwu. Kesi mgbe ose wee? Anwụtasịkwa ngo. Desmond eziokwu anwụtasịkwa gị. Ịgbanwechekwa okwu ahụ. Obere ihe ọbụla m kwuru n'ụta iwe na-ewe iwe na-ewere iwe ka onwe ihe mme gị. Jide onwe gị aka. Jide onwe gị aka. Ọmbọ bụ na ị na-ajụ m nka uju n'enwe isi. Hey! Look ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma nke gị. Mmanụ ahụ. Akwụkwọ m ilezogo ihe ụbọchị tata bụ n'ime ndụ m. Nke ụbọchị taa bụ? Taa bụ ụbọchị dị ezigbote iche n'ime ndụ. Gịnị bụ? Mmanụ ahụ. Ụbọchị tata bụ ụbọchị a na-echeta ncheta ọmụmụ. Ncheta ọmụmụ gị. Iwu Jizọs Kraịst! Iwu Jizọs Kraịst! Kebe nke bụ Jizọs Kraịst? Mmanụ ahụ. Ahụtakwa ngo. Nna agwa gị mbọsị ọmụmụ na-asị na bụ Jizọs Kraịst. Kebe unu dokwukwa n'ihe nke a? Ahụtakwa ngo. Afọ m na-ede ama ife. Nne, ka ị chọrọ mme. Kebe nke bụ ka ihe nchọ ka ime? Taa bụ ụbọchị pụrụ iche n'ime ndụ m. Ọ bụrụ na o nwere ihe ọzọ ị mere m. Sị na m ga-enwe ogologo ndụ narị isi ike. Anụgo m. Nwunye m si m ụgwọ ya na ọ ya dịrị gị mma nwunye m. Ọkwa ihe iche nụ. Ọgwụ ya, ọ bụ unu. Kwa ife chọ. Ọ bụ onwe ịdapụ biko wee ebe na-aga. Gịnị nke bụ na ọgwụgwọ? Ị na-asị na ndụ nwee pụọ. Ọ bụrụ ndụ so na-edu nwunye ha kwụ m. Gbasara n'ụtọ mmụọ. Anụgo m. Ọ bụrụ oge mgbede. Mmekọ gị gaa, ọ bụrụ ụmụ fast food joint a, ọ bụrụ ofu iko ice cream ka abụọ. Ị lachalụ. Ọ bụ ozugbo. Udo, gbado. Jerry! Jerry, ka ebe ị nọ? Biko weta mmiri nwanne. Mba, adị m apụ, ana m aga ime ụlọ. Gị na nwunye ya ma mgbu m. Nna ị na-anụkwa? Mgbe ọbụla niile nwa na-enye m nsogbu. Ifekwa, ọ ife m na-agwa gị maka nwa. Ọ da anụ ife. Kesikwa na-ebutekwa n'udo okwu akwa na ya esebe ọkwa isi na idu m apụ kekwa n'ebe ị na-agakwanụ. Pụ ebe mgbe anyị kpa nkata maka ịpụ apụ. Mgbe ọbụla mgbe agwazina m calm down, adị m like ya. Agwazina m calm down. Banye n'ime kichin ga-akwado nne m. Ọnọdụ gị bụ kichin na room nke ọzọ. Ọ bụkwa na nne gị bụ ị ga-eju esi na ndụ nwee pụ apụ isikwala sio maka esichago m nne gị dị n'ụlọ. Si ebe pụọ biko gị dị na anụ ọfịa. Ike nsị. Inayala. Asim. Inayala. Desmond, oge bụ onye na-ayala. Oge bụ onye isi adịrọ mma. Ị nwere akọ na uche, maka na ọ bụrụ na ị nwere akọ na uche, ị ga-ama na ịnụgo nwaanyị, na ị ga-anapụta nwunye gị n'ụlọ nye nsusu adị na-esi anwụ. Tụfịa! Ngwanụ, n'ezie nụnụ. Tụfịa akwa gị. N'ezie anụ ọfịa. N'anụ ọfịa nwa mkpọta akpọpụrụ gị pụọ be nne na nna gị. Nwa na-efuru nne ọlụ ele na be nne na nne ya. Itewe ọnụ ọkụ na-agwa m etu o si masị gị. Atarọ gị dị ogbenye ọnụ ntọ.
This month, for woman, how poor me home. If I didn't make it, you have no hacking a black alley. If I didn't a black alley, what do I not put this on again? Marking a book with Thomas again. It was the same maybe. That's what can I go. What am I going to do? Eh? You're not that in If we're going to eh? Yes, Mom. What before Nanya? Came on, this one. Mama forget blow Nanya. Is he can say. He can say. I can say. He can say. Awesome. Mommy. Every time when they bring it, when my clothes. I give you. Yeah. I ain't because I ain't give you. One now. Mana, it is a bali with me. You pay now for. So why did I go? It is quiet. Ya kan wewe. Emu ta. Iye mbugo ta. Nah. Hey. Uroli. Okay. What did I do? Wow. Sige. Nemo. Karaka. Ne karaka. Onye shikuba shikuba. Ne rugu ya. Rugu wente. Desmond. Could I even want my guinea? Can I get your light hand? Can you not put it? Get it down from what I want to mamma on a bed. Is it milk? Never look back again, is it? I'm looking at Tilimbu. Eh? What did the Tilimbu? I'm not looking. Eh, one so bad to admit. Maniga, call the morning while I'll be again. I'm a book. You got call me a cat. When you go, it's more young. One eye in kitty. a small in kitty. Can I get one kitty? Or in kitty go. Or you kitty, mamma. Hey, I'm doing you need making matter. I'm not joking. I'm doing you need making matter. That's what that's masses, not masses. Can you get one to make him an apple for this to go? I'm going to go to Sugi. In Amogua. So you marry if he be Uche. Nisu sono, nisu something. I could come back, Okocha. Can you go now? Or not getting to solve me so something. Una mi gonu. Una na mi ono barako unkolo una kolobada. Isem na mama. Inga gwamia, can you do it if even can? Michano bi. It's not punishing. I'm digging. Una bu munegi. Una bu no munake. Oh na iko obu. Can you for? It's no one gino ye. Eh? God cannot. It's no one gino ye. If you papa mo miri no. Uno njaka mwelo. Kina sino uno munage. Iye mbobo na gyoga lodo na. Eh? Na gine wani isi. Una asa. This one na go kwanki. Abu go boru say ni ho na funa gine me no na ba. Get what is na na mtie ni no dey we mi we. You don't know man the money fenka.
Come on, c'est là quoi? C'est là comment? Ikense. Mama will go come and wear bow. Mama will go and go go. We look at this month, very high channel. This month, Paparajo. Maya, let's go walking in this year. Fantasy was. This month, na baru buy hope na me. Or na chani mo ko yen media. This money come up for boy water. O just one no, ike wukwa mo, mama ike wukwa mo. Mama gwan kama ga no we ba o. Ike chuche. Mama nwa ko no uche. Iye ejinya buche we na esue. Mayo. Ibi o to de mado. Ya ma no nwe. Akota bai. Uni we people of ma. Mama, oge kwa mbecha o, odiro gwero mo fe. Awugwo ma we ba no. Ko di na nwunye bụ nnọọ na fa anọka. Na-enwechakwa nwa obele mana iwere uche na anụ ọfụma. Nne m. Ma nwani ikem. Desmond, when you feature afọ egbe na cupboard dị n'ebe a na-eri nri. Nwe na-ajụ gị o. Kedu ihe egbe nọ n'ebe eme? Asị m wetara m nri na agụụ na-agụ m. Na-ajụ gị ife egbe na-eme n'ụlọ ya, asị m je weta nri. Kedu ihe iji egbe eme? Desmond, ị gwara m ihe gị na egbe na-eme. Obiama ndịkwa m nwa chacha. Kedu ihe iji egbe eme? Igbo polisi. Kedu ihe egbe na-eme ebe? Asị m wetara m nri na agụụ ji m ebe a. Ị na-asị m na efu egbe. Ya m na-echi m efe egbe na-eme n'ụlọ ọgụ ya. Ị ga-agwa m ya. Ya bụ nri nsị nke iweta. Ichi ịma efe egbe na-eme n'ụlọ. Desmond, kedu ihe ị chọrọ ime? Chi ịma efe egbe na-eme n'ụlọ. Desmond, mpa o. Desmond. Chelo gịnị si? Achọrọ m biko. Ọ bụrụ nwunye nke o. Yera! Kwụsị n'ife ị na-eme na abụdị m nkịta. Hapụ m aka. Achọrọ m. Hapụ m.
What's up? Come on, kita. Siamo. Ya mafia. Keri. Ongo akanaju. Asin keri. Ndi ebe ni na. Ndi ebe ni na ade. Kamu kwa gizo ku Desmond. Obi adromo. Obi adromo ma kisa pasa ma banona. Unya hi na dom ka ma bon kita na ni meru chemalu. Maka gini si. Oru ko kita ibi do bozo. O ta gezi ka ma se je kunya. Otu ahụ. Ka kwa gezi okwu. Ari me nte kwa onwe. Ko me ga ngo na o bende to na nye ba. Ichiri go na o. Ichiri go na o. Nikodu na onye rapụrụ Olisa bụ mfụchasị ahụ na ewe jenu. Nikodu na ogo si eme m ka ma ba tụrụ. Hey! Ị ga-apụrụ ọkwa na ife niile. Asịbụ ka mba akwa ekwere obube. Echegoro m ya ọya, ịma na o kwere ekwe. Ka m gwụzie n'onwe m, ọkara m obi. Oji na-atụ m, ọ bụ ka o si adị. Ka o si atọ, ka o si afụ, lọvụ na-ere ka ọkụ, lọvụ abụọ m n'ala. Wife mmemeli. Ọsụ. Ọ na-ajụ m ka ife ọ ya emelụ. N'elu ka isi wee dobe ọnụ na-agwa m okwu. Ime onye mbụ. Ime onye mbụ. Ị na-enwe skoi. Ala akwụkwọ gị mbụ. Nekwa na-akwụ n'ike ahụ. Afọ m ife. Kekwa nke bụ na ị bịara be mmadụ na ọgbali ọnụ ka ọkpakọ nwe ife na-eme gị n'isi. Ọ na-ịmara na Desmond dị na-achụta alụgwọ nwaanyị, ọ na-ịmara uche ga-adịrị ya ma biko okwuchikwu ọnụ. Mechie ọnụ gị nga anwa n'ịmara ife ya ekwu. Ịbụ nwaanyị ọnụ. Mechikwu ọnụ nke gị ịba anụ ọfịa. Ịba anụ mpama. Ịbụ onye nzuzu. Ife na-adị eme ifo. Ọgwụ ibe anụ ọfịa. Na-achị ịba bịa m tụtọ Onye ajụ na akwụna chọta gị ka ị ajụ na ọ bụrụ m. Desmond, nka nwaanyị ya na-amara ebe isi wee kpọta ya na-akpọ onwe ya mama ife na-akpọ onwe ya akpọ maka na abịa m ịchọta gị mụ abụ Rose Desmond ka nwaanyị asị m na-akpọ mba na-asị na abụ m akwụna Desmond mara ife ya eme maka ihe anụ a ihe nche okwu ikwuru ya onwe ife ngwala biko asị ka ọ na-asị Desmond onye asịgbu onwe ya isigbu onwe ya na onwere ife ikwu onwe ife emekwu ya ugboro one ka m gwa gị na ndị akparịzi na ndị na-achọta m n'ụlọ a ugboro one Desmond ya bụ na ị ma amụọla maka nwa ama mara ebe isi wee tụta ka iji wee ma nwunye gị ụla Desmond ọ ya amakwa ihe ọzọ ịbụ ụka ọ dị Nekwe ife mere onwe gị ifu gị ife mere onwe gị iji maka kaikai kwafuo whisky nekwe ife mere onwe gị ifu gị ife mere onwe gị maka ife ego mbute ịrapụrụ n'ọvụ soro ọzọ gịnị ka ị na-eme nekwe ife mere onwe gị ifu gị ife mere onwe gị Nemo. Ya Ini Edo. Ini pada tuh. Wifugogi. Tupumbata. Dewo ni mu.
now we are. You know, I know my now to me now. Now we are. What for John? So I bugo one the begi. You put na chum me be naga. Oh, you get cambo. Not to get in a government and not working one boy. Give one different funny finker. Oh, who you give Quisiri may be now. Oh, yeah, way was on. You got to know. I just know my good job. I just know. Been on him. Which one can you make you come miss? Ito. Can you go? Give me Isiga. Give me here. Maybe Sigon will go take a Melissa. Hey, Isiga Kagon, Oti Medebe. King on Kempagi, in a mood Delicia. I'm not today. In a mood Delicia. In a condition in self. I like for me. I go on Tim Buroneno, and a second number some like in a Google again with his name and I'm telling you. Yes, yes, serious, we'll see. Yes, we haven't negative night. That's one. Now, get to Pumpatuna, Tommy for the bank. We don't hear no. But I'm what they gave back. What they gave back. What they gave back. Get up, come. Get up. Get up. Bigo. Will it be going? That one party. Or bro from one. I'm on fear. Mano, now we are. I'm going to go to Namafa. I'm going to Namafa. Oh, you have American J. Anyway, it was not maybe because you don't need it. You don't need it. My monsieur, Baram people. Who told me to make you Baram people? Mubaragi. Mubaragi. What you need it? You tell me you need it. What? To the number. Give me that gas. Mano, hey, Mano, get you. Hey, Mano, Ogini neti nwam. Kedi fo. Kedi figi neti. Kono mo ku na bu nne no. This month. When we met this month, I see this month we stay by so that babu. I cannot see me who can be seen. Chalupa. You say ye go kidosisi. Owo wa putegwe. Where try babu. What? I'm mama. Onye ka chigochi ebe nne ya. E must ponya bu nne. Onye ka chigochi. Agi me jebe dosman fia. Iya na chia. Inugo ebe sina. Oya dia. God you God. Na yo ni kwa. Get me here. What did about figure definitely in our way? Omakasi. Kamiga bwe iga drive na mi kama kege suzando ino leva na omwelu ke na ajuli bana mi o choro iba akwo na ebe akwa no jerry ikuku omo ichoro ebe Desmond do kwa yi nweta siri ikuku omo mo si like ikuku do bigala sinifa nwa di fo bi na bo ino leva na
obi mgbawa abịago na obi mgbawa nke aka ọkapụ ndị obere maka akụpọrịcha ọ dara awọ biko jebe na ogbenyere enye ya iso obi gba ọgbaghi ya agbaghi ije nụ ego ụwa ogbenyere enye ya iso ọ ga-adịkwa mma ma ije fụ ọgụ anyị nwoke. Kedu onye bụ ọgụ anyị nwoke? Desmond ọgụ anyị nwoke. Desmond abụrụ ọgọ nwoke. Ọgọ gị nwoke ka ọ bụ. Ya mere akpọzina ọgọ m. Nsogbu adịrị etu ọbụla esi chi kama ife m na-ekwu ebe a bụ na nchọ ka ijefu ya gịnị aka ya maka ife a bụ okwu nwoke na nwoke nke bụzi ibupụta egbe na-achụ nwa jekere ka ịmara ife na-ese biko ọkwa nke nwe adịghị ha jere kpọọ anyị ka nwanne m nwoke ya bịa ka ọ nọdebe mgbe ị chọrọ ike fụm n'anya dị jekwukwa anyị ka nụkpọ anyị ka anyị ka jee be Desmond ka ọ jee jụkwata ihe ọ bụla ị chọrọ ya na-eme nje n'afọ ime nsogbu adịrọ mụ na nwoke bikwa n'ụlọ ama mụ na nwoke ebiro mma ejizi n'aka m ka m jee mee ife dị anụ ebe ọ bụ na gị nwa bụ nwoke achọrọ ikunyi ka nwoke jee mara ife ị ga-eme gbasara nwa na ezinụlọ ya mma ejelụ onye bụ ọrụ nwoke na alụ nsogbu adịrọ nsogbu adịghị jee rụbanụ jee nwaanyị obiọma ọ kwaghị gị na-arụbu ọrụ nwoke n'ụlọ ụlọ ọrụ ọma ahụ gaa n'ihu rụba anya bụ ọrụ ị na-eme ọfụma ndị mara ihe ndị mara ekwu rụrụ ya gaa n'ihu ọ gbenyere enye ya iso gbenye ọnụ ntụ ndị nwere ego agba ngara nwaanyị ji ịja iji ego ọka eji egbe wee kwughepụ ụtọrọ ka ị wee malụ na mmiri ọkụ na-egbu mbe ọ na-anụ di Desmond. Hey, the Don, ọgọ nwoke. Ee, akpọsịna ọgọ gị nwoke ebe. Ọgọ gị nwoke ebe. Onye bụ ọgọ gị nwoke? Mụa. Akpọsịna m ọgọ gị nwoke. Kwinogo, na dị egwu. Ọ bụ na ọ nwere ka nwa m si. Kọmọ nwere, dị ozugbo. Biko, ọ bụ na ọ nwere ka fọ m n'anya si wee mejọ ịgba ya nụ. Inyekwa nye obele oge obido ghọtaba ya gị nwa na-aghọta ọ na-eme ebi ọfụma gbanyala onye ịfụ m n'anya biko nwa gị onye afụrụ ya n'anya ọ na-agụ ụlọ ọ na-akpọ ya n'anya hei ị na-ebezi akwa na hewu na-ebezi n'anụ afọ m na ọfụkwa na n'anya ọgbawa gị obi ọfụkwa nwa m n'anya ọ na-ebe Mama, nebe nke hai hai nebe bi agbo nebe mana skits na mana egbe m no gbagbe mana eke kwuna ọgọ gị ọgwụ arụgo m kedu ife okwu nne anya m fụrụ azụ ntị m onye agbachasị ụgbọrọ ajọ onye efulefu ka ọ bụ ọkwa Chukwu Olisa zọpụtara m mama gwara m ife me ọ bụ na onwe ife me gwa n'ọnụ mụ wee chi ịgba m isi ose bụrụ ụwa nwoke agbagbusigo m mụ na ọsọ wee na-eme maka gị ezigbo ọ jụọ m ịjụọ m njụ onye onwe ife mere ya gịnị ka m mere ya nne m ọkwa ọsọ ka nne ji amarakwa ife na-egwu ya o mana onye
Italia milionia from Mado. Omoro mo ye buchi am no na. Chukwa makwa. Mama Chezo Oh gini. Okay man and the mother obi adro ha man no this month. Mbe no zie no na ebe ha ga chibukwem no chika na be di mbiko no. Ko no bela nwa. Okwo kaga me ye kene chukwu na nne di ndo weputa ebe a. Ina ko ina chi abeji. Biko chamo kanga. Mama biko. Mama kini na ro. Oh kita kika na funa na lo. Hey! Okwo oso. Udi adan dal na be mo ka ro ba ni fe. Even nay furu igwe. Eh? Chimo. Upuma aga digo. Ndo biko. Ifa bro ba ni fe. Hey, I'm all going if Fuade no me. No me. Oh, what do you want? Akwa ka ezu nwaanyị nwetara ikuku ọma. Ba ikuku ọma na-eti. Ikuku ọma mesara ike ebe akwa ka onye ikuku ọma mesara. Baba ihe na-eme m ọ dị mma. Gere na-eme. Baba okwu ị na-agwa m ọ dị mma. Ịma na obi na-agbawa m nkịta bụ ị ga na-akasị m obi ọ bụrụ ihe ka ị na-agwa m. Obi na-agbawa m. Ewu. Obi agbawa m. Jericho n'elu ube ma enu mango ka itie mkputi iko ọrụ obodo na odi na-agbawa. Onye obi mgbawa ka amakwa n'ikuku ọma na-eweta obi mgbawa. Na ebe a na-ebe maka ifi Desmond ị ga-egburu Desmond onwe gị. Mama achọrọ m ịnabe anọzigo mama nsogbu adịghị o emenụ ka ihe ọnwa nne nna ya ka ama ma nwekọ ya esinyere anyị aka o ebe nkịtị gwa nna ya nkịtị o ebesina Jegwa ọgọgụ nwoke bụ Desmond okwu. Gbam. Na mgbe ị gara ebe ahụ oge ikpeazụ ijere ebe ahụ na ịhụrụ na o nwere egbe nwoke agbagbudo ngwa. Eziokwu ka ị na-ekwu nna. Ị chọrọ gị ka nje ebe ahụ? Achọrọ m ka ije anyị ka ije gwa okwu ka nwoke si agwa nwoke. Ka igwe anya bịa kpọrọ nwunye na chi ya. Fanụkwa anụ m di na nwunye. Ọ ya rapụzi nwunye ka ọ nọ ebe ọ nwere ka ọ dị. Ịma na o teene njedebere ime obodo ahụ. Amụrụ m akọwala idetukwu enyi etu ya esi wee chọta ebe ije. Ada efuzikwa etu a ịchụkwa ese ịfụ na iluru apịa m ilugokwa ebe ije. Na nke a agbata na n'uche nwere ofufu na-efu. Ideturu n'akwụkwọ apụtaba na-eje mmefu ụzọ. Ịmaka obodo a si eziketa ngwa arụgharị ya na ihe niile. Ụzọ na-agbagwoju anya. Ife nghọta n'ife niile na-akọ bụ na ị nwere obi nwoke. Ọ dị gị ka ịbụ nwa agbọghọ ahụ ka n'ọfụ na be gị. Nwere ike ijide obi ya ka mee ife ka nwoke. Nsogbu adịrọ. Ebe ọ bụ na ị chọrọ ọzọ ịza nwoke n'ụlọ ezinụlọ anya ka mmezie ife nwee eme. Ama achọzi ụzọ m ga-esi wee mie. Ka ị na-achọrọ ịbụ nwoke ka mụ nwabụrụzi ya nwoke. Ọgọ mma ikwu n'otu ahụ. N'otu ọ na-esi. Iji ama na ụmụazị kịta obi tere ha azụ. Nsogbu ahụ nwere kwa mgbanwe ka mma.
Ka njabazia rapụba. Ma afụba isi. Ịchọ ka ndị nnukwu obodo maka wee mgbe na afọ ka nwụfụọ. Ịchọgara ahụ. Nna anyị asị m ka njụa ka anyị ga-esi wee nyefe. Agwago ngige ekwuzi n'anya. Ịchọ ikwu na ị na-ekwu gịnwa. Mgbe ị na-amagharị ka ọsakịrị n'osi nke mụrụ nka si na nke atọ ka na-asị the don. Ikweta na ụbọchị dị otu a ga-anọkọta enwe ihe ga-adị ka ofu nwa ị mụrụ sọsọ ya ka nwoke ya esi nwoke ya amaghị ebe o si daa n'elu opurepu oyi ma ịtụtụrụ nwa fuo ya ọnụ mkpụrụ ada nwaanyị ofu mkpụrụ anya ji so ụgwọ iwe were nye ya onye bụ onye ka mụ ịnụ ya nsogbu adịrị ụgbọ agụzi ya na na egere n'eti etosi m ịma n'oge ụfọdụ na ị na-afụ ife na-eme tutu o mee biko okwu niile m gwagoro kemgbe m siri nabata gị n'ụlọ o wuru okwu m ijiri m ihe ijiri okwu m ti ya n'ọrụ ana m anabedi m ana m anakwu Desmond anọjugo m ịnakwa be di ya ọkwa nwoke na-achọ gwa mama ọnọka harụ m mma na nnọbedi m nwụọ kata mana nna ebe anụ a na-enweta mkparị ndị obodo na-enweta mkparị papa m anatajugo m emetụkwana m aka anụkwara m metụ m aka ọzọ Chempo ọmụnwa bụ nne gị ka ị debere ọnụ etu a wee na-agwa okwu ịgwakọ m okwu etu ọzọ akụwapụ m gị agwa ime gịnị nkụpụ ya agwa imewuru ya mama imewuru ya ma agwagwo okwu otu ọ bụla o si sọ m maka na ịbụrụ ezigbo nne dịgịnị ihe ime m nwa nke m mụrụ na-akọ ọnụ a iji wee mịala aka iji wee na-agwa m okwu na-abụsisịnụ m ọnụ ifụlị ọma ndịnatalụ gị mma n'ụwa ifuku ụwa ọma ndịrị mma fụ m n'anya ụwa nke ya amadịkwara gị na mma ọ bụ ịfụrụ aja dị n'ala ị ga-ata aja ọ madịrị gị na mma na-achọ ya ụwa na amadịrị na mma ajọ nwaanyị ịjọgbu na-esikwu nkapụ ọ bụ ịfụ gị ịbụ ajọ nne mụnwa jọgburu udere sikwe nke nwa bụ udere bụrụ nkapụ ka ọ bụrụ fada nne si ka ị nne ị na-abụzi m abụọ nke ọnịfụ bido taa agabi bọsụ nwa m o jikwa m ga-eme gịnị ọ na ị mebere m nke ụwa mkpụrụ ụwa ntọ igbugoro na-egburu ihe chukwu ga-eme ọrụ nka nke ajọ nne bụ ị na-eso ndị nwoke arụ ino ịbụrụ ugwu na-esie otide a na-amịkpasị ya ka ife ịchọ ka m meelụ gị gịnị nwa ya ọlụ gị olisa isi gbuo onwe gị na-asị fụ m n'anya ma mgbe ị nọ na-akwụgharị na-akpọ gị sị gị fụ m n'anya fikwa ịsa tupu ime ihe ọbụla ị na-eme ịkpọ ụmụ onye anya ụfụ kịta i wee bịazie ka m yọzie elu gị olisa ị jụrụ ajụ o i wee bịa ka m yọ ọrụ gị biko isi gbuo onwe gị na-asị mma mmekwu ya mma mmenata ya osogodi ya bụ na nna ochie m si na ini ya wee pụta wee yọọ m biko mma mme ya imanyere m aka ya ọrụ m olisa imanyere m olisa biko fụ m n'anya anyị abụrụzi nwanne biko ịmakwa nnọọ ebe anyị nọ wee wụọ arụ jekwa nne ebe a nje ejechela akwa gị biko ayọkwa m gị biko obi mgbawa enwere ọgwụ na-agwọ ya love ekpo mụ n'ọba o kwere ndidi ka o si atọ ka o si afụ love na-ere ka ọkụ love agwọ mụ n'ala o kwere ndidi obi mgbawa enwere ọgwụ na-agwọ ya love ekpo mụ n'ọba o kwere ndidi. Como é que eu vou aqui? Não tem nada a ver. Papa Biko. Guarda. Ama na me jogo aqui. Ama me no pugoro disse. Ugboro. Ma Biko guarda. Obo kwa no melo. O kwa mama. Mama bi hesem nam. Jen no ba Desmond. Owa ko gbenji me fu Desmond na yo polisa. Biko baru. Nakwa na ya nka. Biko papa. Ike for a moment. Gegodu no moment.
n'ogbe agbọghọ niile ịdapụta onye tikwa ogo mmụta na mahadum ya enweghị ike ịma aka ekpe ya na aka nne ya o wetuka na onye gụsịsị ama akpa nseko ihere nkụ apata ụnya biko gbahụ nwekwana onye ọzọ nwee nkịta ọgwa belụsọ nwekwa biko ọnụziga nge nne m nsogbu egide ofu biko gbahụ nwekwa ya na-agbaghara ebe a imejọ m onwe ka isi mejọ imejọkwa m onye a ga-ejekwa ihe mgbaghara bụ Olisa jekwa jee chọba na Olisa chọba Olisa onye mara dị ya afọ ya ịchọta ya ihe ọya mgbaghara sọsọ ya bụ ihe dị ya na nwa ka isi mejọ m imejọ m nwa m ọ gbakọtara ụmụ Olisa n'ekwentị Olisa ekwere aza m kekwe n'ife m ga-emekwa papa fụm n'anya ọ bụrụ na ị na-anya ịfụ na achọrọ m ka nzu ike ya mere m ji enyo anya n'ime akwụkwọ ka nzu ike ị na-enye m nsogbu esogbuzina ka nzuru ike n'ụlọ Papa, esichakwa m ihe nyo. Kemgbe ị nyere m n'ikpeazụ n'ụlọ agwa gị na agụụ na-agụ biko bupụkere ya ebe enyi buru ya pụọ yogo ụfọdụ rapụ be dị fa bịa na be dị nke m wee si be nọnni si be sisi chọọ inye di m biko nụ ọ gị na-emezide biko buru ya pụọ echue fafa di m ọma ezigbo di nje eje mba nwata ogbenye fụrụ lachapụ ọsọ onye flavor na-eti mụ na ya n'egwu obi m kelee ife iche ọkasi ya kwupụta kenye ka mba n'ụlọ sitere ya o ka arụ na-adịghị mma ayọ gị nne agwa gị na agụụ na-agụ m anyị esebegole ka m rapụ ike obi dajụa mgbe ịkwadozikwa ili ime ka mmadụ o ezigbo di mmadụ mma yogo mma yogo kemgbe mbata adị m arụ ụra mgbe ọbụla ndị na-arụgharị so ajọ ụrọ kezi ka o si agbasazi ya lụ Ebere kekwe nke isi eme nwanne gị nwaanyị otu biko achọrọ m ijefu Olisa Ebere ọkwafu m n'anya kezikwana ka isi emezi m otu Ebere biko ọ bụrụ na ị chọ ka nsipụrụ na ya oge ga-esikwa na achọrọ m ka ịgbazinye tunu ma obere ego mana m akwụkwa gị biko ka ị na-agwa ka m gbazinye gị ego eche m isi na nke onye nwere ego na nke tọmbe pụta ụlọ ego m ga-eji wepụta Ebere mana agwara m gị ihe niile kwụsịrị ị gwarakwa m ife niile cha ga-agwanụ gị di m tisi m ihe kwapụ m n'ụlọ onwe ihe nji wee pụta nwere okwu nwere ihe nji
wepụta. So ihe nji wepụta bụ akpa m na-eko n'aka onwezi ihe ọzọ. Biko nu menu m Ebere, biko nu. Nwanne ndo o. Ebere. Ya bụ na ịmanya nụ m aka Ebere. Ebere. Yes. Misa. Biko. Ama m na na-emejukwa gị. Onye m iji wee bịa ka ihe oge mgbaghara. Misa biko gbaghara. Biko. Ee. Mmebilite onwere ihe ọjọọ mgboro n'obi ka agago. Misa biko ekwuru otu a. Misa. Ọ bụ na ị gbagharụ m, aka m agbaghara onwe m. N'ime ala obi m ama m na-emejukwa gị. Biko mere m ebere ka ị gbaghara m. Chere fún mi ka njikere gị. Kedu di gị? Kedu aha ya? Desmond the Don. Ọ mụkwara ihe na ebe a? Biko ekwutere maka ụnyaahụ. Ọgụ ka ahụ n'anya. Olisa, biko gbaghara m. Ịtụpụ m ebe ọnwa ebe mma ga-aga. Olisa, ị maka nsi wee fụ gị n'anya. Ka nwazi gị eziokwu ihe niile na-eme na ndụ m taa nne m ihe kpatara ya. Nne m ihe wee kwaga m n'aka Desmond. Ahụkwa m Desmond n'anya, ọkwa gị ka ahụ n'anya, biko. Si ebe a bilie ọsịsọ. Bilie ebe a. Olisa, ụsọ m, biko. Emejọkwanụ gị. Amakwa m nke ahụ ama. Biko, ihe ọ bụla ị chọọ kịta ka m ga-eme. Ama m na ị ka hụ m n'anya. Ọ bụ na ị chọọ ka anyị taa. Ọ bụnagodị echi ka iji chọọ ya, mgbe ọ bụla iji chọọ ya, adị m nkwadebe, biko. Biko. Ọ na nchọ ka anyị nọ. Ee. Ngosiga gị n'ọnụ siri were ka anyị jee lụọ dị taa echi. Ime mmadụ asị m ite akwụkwọ ka eze gị dị. Ichefuo n'ụlọ ebe anyị si. Ichefuo na ọ bụrụ nna nne m ka imere akaja imere. Nne m na nna m ichetasịkwa ha. Ndị be anyị kwanụ abaka ole gara ibe ya. Achọkwara m ka ị nwebata ihe gara aga. Irute ekwe n'ihe gara aga igbe mgbarụgbara bigoro. Ama m emejugbo m onye ọbụla, emejugbo m mama mama papa. Aga m eje onye ọbụla, biko ka agbagharụ m. Ụsọ m, biko. Ebe gị na-adị
Awesome. Listen, give me for now. I can't see her. You could be a kid. You could kill her. Well, I can't bring the river for a baby. Be Korean. Awesome. How do you know this? Awesome. Bele. Ya kaki saya bawa. Kemarin nak tembak. Nah, saya boleh. Aku mau apa ni? Mana mau kau mana? Mana mau bebek galau? Mampu mana? Buang mana mama? Mama ni mai tu let bila udah. Ini je bebam. Kau bebam kita ni. Buang mana cerita witch? Oh sorry. Lu dah bagi kita orang buat nonsense. Você. Fumaya. Que quando dia? Que ina mesia. Não tem mais. O som. É chimney barulho. E que nem me senti. Oh, basana bara que boa na para bem. Oh, basana ile peka kasna. E é de gode um no wodi yemana e wori kene wayo biko na baya o wori mu hen na pa do seketa maka njem na ejeji ina ejeji mo ebe ki na ejeji o bro ni shori ma an meja abuja nsi abuja njem uno aso ni ja honde uno abu ngeja ki na gazi na abu ngwanu kan solution ngin emi na ga abuja Bade mano isi na ba ha me fenenu nruzi abuja nsi abuja je okwo so oni chọrọ na beki iji ụzọ ahụ na achi chupu na kozi ka asị na onye mbofuma ọ bụrụ na na achọ ya achị ndị ma mata na ebe ọ bụ mata akịta ndị bụ ga hụ aghọtakwanụ were kene ya wayo Papa. Mama, que me? Papa, que como? No. Se vai que meru. Mama, écoutez ongi achicha. Tabuko ongi na achicha. Asingi tabuko ongi na achicha. Asingi na ye nwa achicha. Ayi nwa achicha no me. Mama ni nwa achicha mana nke bụ nke eme kita ọ ga-adị gị mma na. Mgbe esi gị tabuko onwe gị. Anyị achọrọ achicha gị.
Onara ndị bụ ka njikene gị ka maka di gị asị na o nwere nnukwu ego ya na-esi isi de ka maka di gị Mama biko onye ha bụrụ di m. Onye ha emeka m ihe. Mama onwezi ejikọ mụ na ya. Ewu. Adị m anụzi ya. Ewu. Akọdụ nwa n'ọnụ. Isi je. Maka eje agha. Ige bụ ka m na-agwa gị. Mama biko anụ m na Olisa m gwara m na ọ na-abata taa ma m ka o rutego. Onye Olisa? Olisa m. Katakpa babuo ya ba. Ka njikere go. Ka ihe jikọ gị na Olisa? Gịnị jikọrọ gị na Olisa? Mama biko. Ama m emejọgo gị na papa. Emejọkwa Olisa m. Ama m ekwesịrị ikwu n'iru gị na-ekwu ihe a na-ekwu. Okwu ekwensu. Ama biko gbaghara m. Ka m gwazie gị eziokwu. Ịma kemgbe m rapụrụ Olisa ma adị m anọnwụ. Adị m eriwo nri sọsọ Olisa ka m na-eche maka ya. Biko gbaghara ụlọ m. Olisa ka ị na-eche maka ya? Ihere onwe gị megbukwa gị. Ị na-eche maka Olisa. N'anya ka m gwa gị, Olisa nwa m anụgo nwaanyị. Ị mara ihe ga-alị gị iwelu nwayọọ ibulu ozu onwe isi ebe a pụọ jee na bunu nọla ebe ahụ ije nọ ebe a na-echewe maka Olisa. Ihere a na-eme afụrụ m isi adọrọ m nwa si wepụrụ aka ihe na-eme ịpụba na-etielu m ụzọ bulu ozu onwe isi ebe a pụọ. Metụkwala m ụzọ ma ị pụọ. Akọrọ m n'ụwa agaghị m ekwe ọ bụla ajọ ọrụ ka m kwurite ifeọma m ji n'aka ọ dara m onye ọma m bụ ị na-ata udu mkparị nnata ata ọ bụ na ị na-ebe nnatara mkparị a ibepụtere m anya mmiri chai ịmụkwara nna agwa nne na nna Olisa okwu ha eme ka ha onwere onye na-agwa ha okwu ha eme nnọọ ka mana akụ iri kụnye elu onwe ha nnọọ bawa n'ime ụlọ ọ dị m ya bụ na ana mepe ka mba ihe dịka ama m kọwa dị mana ya dị ị mana amarọ m na ị nwere ifere nya ifere emere gị ijiri ọkpa gị nye aba wee ruo obe Olisa ha na-agbanyere ihe niile ime ya nke bụ na mana gị na onwe gị makwa ka ntị wefu Olisa n'anya fụ gịnị biko gwakene m ka isi wefu Olisa n'anya biko nna ji nke ga-ekwu kịta na ịchọwa onye ga-asị na ọ mee nke ame nke ọzọ afụrụbeghị m onye nọ n'ụwa a na-adị enweta onwe ya dịka gị ịbụ nnọọ ifere eme abụrụ m ụmụazị gịnị nke bụ mgbe ọbụla ị na-akwụ m okwu ka m abụ ụmụaka maka na ị na-eme ka ụmụazị ọ bụ mbụ gị m ga-esi n'obodo a pụọ ma mgbatazi gbafuzie n'ala nna m maka na gịnị mere Ebere biko eji m afọ Chukwu na wee na-ayọ gị biko fụ m n'anya ebutezina m mkpa gị na be anyị mụ nwa nwere mkpa nke m onye ọbụla buru mkpa nke gị ka m buru mkpa nke m ịchọ ha anụ onye ị ga-ejeje na-akọ akụkọ jekwuru mama gị kọwara ya ihe ọ bụla ị na-akọrọ ya ọ macha ihe niile bikokwa ọ bụ ka ụwa si adị ka o si atọ ka o si afụ lọvụ na-ere ka ọkụ lọva gwụọ m n'ala o kwere ndidi obi mgbawa enwere ọgwụ na-agwọ ya nna m papa nnọọ Bala ba kwa mbese. Akwa gị n'ụzọ bụ mma asọgọ gị. Papa, arụ ekwuru gị ji n'ọkụ. Ama m na ji a na-arụ n'ọkụ na-adị gị mma. Kemgbe ibidozi nwe ụdị obi n'anya. Papa, nwekwa mgbe m bụ ajọ mmadụ. Ọkwa nne m butere m ihe niile. Nwekwa mgbe m bụ ajọ mmadụ. Ịma mgbe ibido bụ ajọ mmadụ. Bọsị ibido nupụrụ m isi wee jee nụ anụ ọhịa efuru efu a. Adị nta adị mụ. Bọsị iji nụọ ya. Saa ka ịsachapụ gbughapụ ka ụba ọjọọ. Ka na-emekwa ka m nwekọwalụ gị na osi ogwuru m n'obi
biko gbagharụ m. Ihe niile ndị a mme nwekwa mgbe o ji wee bụrụ ihe m chọrọ ime. Biko. Makwa na ọ na-ewute gị. Mana ịma na onye anacha na-ata onye ana. Ọ gị nwa banyere n'ebe na-akwasa ngwongwo nri wee buru mba ji ndabala ebe a. Afọ m na ọnụ kuchi ya kuchi. Ịdago ogbu ọkụ ya. Onye buru mba ji ndebe n'ime ụlọ? Gịnị mee? Gịnị mee? Ọ nọ na-agbazi na iko ụkpaka. Isi gịnị mee? Ife mee bụ na afọ m na ịkwago nkume. Ịbịazi banye ebe ndebe ngwongwo nri ngwọ ife gụlị ọkụ ya? Ka m gwakwa gị, emekakazikwana banye ebe ndebe ngwongwo nri ji ọgbapụ nri. Na gịnị na-eme? Mama, ngụ dowere m n'ụdị ọnọdụ nọ n'ụbọchị nke taata. Dịka dịka ndị ọgwa ndị ibe m nọ na be di ha, mana mụ na gị na ebe a obi adịghị mma. Ọ na-asọ gị ụsọ ọkụ ya. Onwe dị mgbe ime isi ka icheghalịa na-ajọ ife niile ime m. Onwe dị kedu ụdị nne ịbụ? Kedu ụdị nne ịbụ? Mụ ka isi na mụ nwere obi akpọ. Mụnwa bụ mmadụ nwere obi akpọ. Ana m enwezi obi akpọ ma m rapụrụ obe di m wee na-abịa nne m wee soro na-eli nri n'ofu ite. Akpa uche, amamuche afa ị nweka na uche m. Ma nya bụ uche ị nwere ike itinye n'ife ijebe di ezigbo onye ji ego ọnụ ka gị ijebe anụ adadarụ isi echụlatara n'ụlọ. Mana ka m gwa gị emekatazikwana banye ebe ndebe dị ngwo nri m metụ aka n'ife ọbụla ndebe maka na ime nya ọ dị ka m sịrị na mgba na adịghị m ka ọkụ mmụọ. Adịghị amasị ihe m na-eme. Mpụta na-aga ije gote ihe n'obodo ndị mmadụ na-atụ m aka jiri m na-ekwu okwu. Ọ bụkwara ije gbuo onwe m nwoke ihe niile abịa ike agwụgo m. Eziokwu mfu m n'anya ọ dị m ka ya bụ nnọọ na ige m ntị. Ọ dị m nnọọ ka ya bụ nnọọ na ige nna gị ntị ife niile akarị na-eme. Nke kacha agbawasị m obi bụ nna m. Nna m adịghị erizi ihe nsi ndị ọma nri ya. Mbata n'ụlọ ọ pụọ nkene ya ọgbachi m nkịtị. Otukwuzi na-afụta m ịfụta m dịbụzi ka amaghị m. Ị ga-atakwa n'ịghọta? Ịma nke ịghọta mana ya ya mgbagharụ nna gị ka ọ bụ ọ ga-ekwe gị. Ọ na-ekwekwana ka m kwuo okwu, ọ na-ekwekwana ka m bịa nso, kekwe ka m ga-esi ya wee gbaa. Echena ka onye gị ohere. Ọ nna gị ka ọ bụ ọ ga-ekwenata. Ị na-arụ n'ụlọ papa gị ka ọ bụ ma ka ị ga-esi wee mee ka ịtụkwu gị na atụkwuru anyị ka ihe ya mgbagharụ ka ọ gbagharụ gị. Ịnụgo? O biko
You know? Mama mararikugogi. Imejogongi. Enupugoro gị isi n'ụzọ dị iche iche. Akparịa gị n'ụzọ dị iche iche. Kapadi m enwetazi onwe m. Biko, ihe m na-ayọ bụ mgbaghara gị. Ọ bụ na ịgbaghara m, ndụ m ga-ayasa karịa otu o si yasa. Biko, papa, biko. Bini. Mambini. Enweghị m ike ibini. Ị ga-agbarụ m tupu m ebini, papa. Biko. Bini nwa. Agbaghara gị. Bini. Ụlọ adị ọkpọ na-ebu ọkwa nsọ ọka nji ga-ebu nwoke n'ihu nwa ọtụtụ mgbe a kpọrọ m gị kpọdebe ya nso ka m gwa okwu dịka nwa m fụrụ n'anya maka ihe na ọsọsọ bụ nwa mụtara ma na-echiri ihe niile m gwa kpoo ị n'ụsọ ofe ma jee soro ụzọ nne gị. Papa, biko, gbaghara m aga m emezi ọzọ. Ọkwa amaghị ama maka m emezi ọzọ. What if I'm not an Ifeanyi? The young man go out now. About a room from nine. I've gone there. Come to Hey, Papa! No children can go there. Osquare wrong. What we all that? Catch you with the game. What an arm again? No, my can na arugo mo kufa arugo m ya bo ogu inife na-ekwu ma aga ma dị ndụ ewe na nwa m n'iyi adị mbi eme jụọdụ nwa gị n'ife na-akọ eri na ya gbagharịgo fom n'anya gwara ife mmadụ dị ndụ na-ekwu ka fom n'anya ka ọ na-akọ mgbe ochie jụọ na ụgwa ndị ibe na-ekwu eri Olisanuka agwakwana m no maka fom n'anya ka iji wenata obodo. Mama, inekwana anya fom n'anya agbanwego. Ọ bụzi ezigbo mmadụ, ọ gbanwego. Olisa isi gịnị? Ịnụgo ihe nwa gị na-ekwu? Ekwesịrị ihe a. Akpatụ ya gwụọ ọnụ m. Akpatụ ya ejezi ọnụ m arụ. Isi gịnị? Ọ nọ n'igosi wepụta. Efugokwa nwa m ọgwụ. Olise efele ya ọgwụ. Olise efele ya ọgwụ. Olise Luka. Ọ sọkwa ya bụ ọgwụ. Sọ ya bụrụ gịnị ka ha merie? Ka nwa gị ọ ma dị ire ebe nka nọ ndụ. Maka na agaghị m anọ ndụ. Tukwuru ana kụkọ aka m.
na-ene anya wee fuo ofu mkpụrụ akwụ rere n'ọkụ ofu mkpụrụ anya ji isi ụgwọ mmadụ ibe mebi n'anya anaghị eme eme o kama ọ bụ na afọ ozu nkụ awa ikwe akụghị m ga-akụ ma agụrụ pịa ya ụmụazị Chukwu abịa ma ekene eze n'igwe ogodo na-akpị na ekene o onye ma nna ya ma ndị chi aka ụdị ihe nke ọ ga-emekwa okebe n'ihu dike dị ka mụ wee kwute gị nụ na mgbadị ka anọbe nọpịa mkpụrụ amụ ofu ya m ji afụ ụzọ ofu mkpụrụ ya ji isi ụgwọ n'obe m ka ndị mmadụ si na ha ga-anapụ m ụfọ na onweghị isi ha dara ya ha adaka ya ọ bụgodị na ya emere na-esi emere n'ọnwa emere n'ikuku emere n'ụzọ ọbụla osi na ana ọ bụ na aja na ana m avọsị wee na-asị na ọ gaghị enwe isi ebe nwa nwoke nọ ọ bụrụ na onwe ka esi mekọta o wee banye ọnụ onwe na oge eme ọ bụgodịrị nwoke ma nwaanyị onye dị ndụ maọbụ onye nwụrụ anwụ o nwere ife oge emebe nwa m papa gịnị dịkwara ihe kedu ihe na-eme ebe a nwa m ya ọkwa n'ihe ka a na-akpọ ịwụcha mmadụ awụchapụghị aka ajọ mmadụ na aka ajọ mmụọ wụchaghị ajọ mmadụ papa kedu etu onye ka na-eme agụta m ihe na-eme aka ajọ nwa na aka ajọ mmadụ ka a na-ewe papa agụta m ihe ya ka m gwa gị ị na-emezi ihe ọdịzi ka nwere ndị anyị na ha na-anụ ọgụ osuru esuzi ọgụ dị agha ka ọ bụrụ anyị nọ n'agha ịma na anyị nọ n'agha ka ihe nkwụsị igosi gị ịma anyị nọ n'agha anyị nọ na nnukwu agha nụ oke dị ka nke nọ n'ụlọ egwu amụọ n'ọbụrụ a na-eme ya eme onwere onye na-anapụ m n'aka gị onwere ebe m na-eje ide egede m ijukwu m kedu ihe ebumnuche m bụ ike ajụrụ m agụta m ihe na-ekwu aka m agwa agaghị ndụ na-ene anya mepe anya m na abụọ o were mkpịsị aka wee megịnị wee m n'imi isi mmechi ọnụ mba a ga-amụ mbe na agba nke bụ oke mgbe o ruru a ga-ama mma egosi ebe esi na gburu agụ owuru nwa gwada ata ahịfịa irugo ịgbacha ịghọta ihe nna gị na-eme onye ma nna ya ha m ji gbọọ oke ihe ji anya oyi ọrụ ụzọ ma ọ bụ na ọ kwụsịghara ọ na-anyị ị ma na ihe kpata oriso ji nọrọ n'obodo anyị kịta na-akpagharị rapụ ife ọ na-eme n'ebe obi na-akpagharị bụ maka afọ m n'anya nwa ekpenima ofufu m n'anya nke kwụwala ihe obi wee hapụ iwe soro nwoke ọzọ wee nawa ọ gbapụgobe die nwa m wee chọọ ịkpọbata ya chọọ ịnabata maka na o nwere ihe na-eme gị egwu ọnụ kịta anụnwa biko kwanụ jụkwalụ m ya ahụ lekwe ya ka ị jụọlụ m ya Adanyị, ọ na-ebute m ị na-esozi papa na mma na-emezi nke agasị na mgbe ụmụazị ka ọkwanụ gịnị kwanụ ka ihe a ga-akpụkwana ya ọ na-eburu ụmụazị ka anyị ma jụ gị ebe onye gị na-eme ịbụrụ nwa obere nwata a na-eji ya ọ dịka ọsọkwa anyị deta isi n'elu igwe dịka bụ nwaanyị ebe o si etu adịzi afụgo m nọọ ihe aka ikwurọkọ m ya bụ oke bụrụ mpa mana ịgwa gị eziokwu ọ bụrụ na mma n'ọhịa ka ị na-akpọ agara m azụ ụka ka o si na adị ama hapụzi ụlọ ka ụnụ kparawa maka na asị na agwa ụfụ ya fụrụ na ahụ eke ifu gị ife ọ na-alụzi kịta azụ fụmụ n'anya n'elu fụmụ n'anya n'ala ndị na-achọrọ gị ndụ ka ị na-anabata ifụrụ na ihe agbaraka ifụrụ na ihe agbaraka fejegolu nwa m ije fejegolu ebe dibịa mbarụ fejegolu nwa m ije ebe a ka ha nọdụ anya nọ agaghị m adụ ndụ ome ofu mkpụrụ akwụ nrụrụ n'ọkụ ya bụ ofu mkpụrụ anya nji afụ ụzọ ofu mkpụrụ anya isi ụgwọ ndị ana ya n'ihi ọ gaghị eme egosi m fa ife eji akpọ m ogidi ga egwu a na-atụ mmadụ ka mmadụ mere elu
egosi m Uche ndụ na nwunye ya na-ata ntị mata hapụ nke a ma oru hapụ ya ma oru Uche ndụ na nwunye agaghị m ekwe ọ bụla ajọ nrọ ka m kwulite ifeọma m ji n'aka ọ danara bịa bụ ihe awụ ihe m chọrọ ịbụ isi okwu ama m na ị na-enwe nsogbu gị na ndị gị na ndị gaghị na-enwe nsogbu gbasara fim n'anya maka na mma gị o kwuru okwu gbasara ya iwe na-ewe ya ezigbote iwe m si ya mama ya eweli iwe amụọ ga-agwa gị okwu mana ga ahụ gwa ekele dị Chukwu ihe na-eme dịka nsikwu ya na etu ahụ ọ ka dị nwoke chọrọ m ịbụ isi okwu abụda nke izumike awụ ya na-ese ihe eji nwere ezigbote ọyiwu igwe onwe ha eziokwu Olisa m na gị bụ ezigbote ọyi nna agwa gị eziokwu ka ezi isi ọya iwu ya nwere na ị na-atụ alụ ka gị na fom n'anya bido kwatụwakwa ọzọ mgbe m ga-akpụ gị ma akpụ gị nwoke na-agbụpụ asụ n'ala ọ gakwa gaa rachacha ya ọzọ ya bụ na ụdị nkịta ọ gbapụrụ ya na ewepụrụ iwe ka njikere mana chekwa echiche ọtụtụ izama na ndụ gị niile kemgbe dị kwa mgbe gozi ụbọchị mụ na gị kpara isiokwu gbasara fụ m n'anya mama ga-akpọchi ya azụ mama agaghị akpọchi ya azụ na ndụ m ya nwoke mgbe mụ na gị mana iwe ezigbote ọyị ibewe ọmụa ka ị ga-abịa ibere nwa a siri gị ọnụ na ana o siri gị ezigbote ọnụ ya eso ka anyị chee ebe anyị ga-ewetu isi ahụ ọ nwere mmanya ọcha dị mma anyị aṅụọ ya eso maka ịma na-abịa ejiri mkpụrụ jikwa ego Olisa, achọrọ ka ịgwa m eziokwu. Awụ m ezigbote ọyị. Obi dị Okaro na ebe fum n'anya. Ọ dị ka Uche ma Ọka dị ebe ọ nọ. Ajụjụ ka m jụrụ gị ọmụ onye na-ajụ ajụjụ. Mụnwa na-ajụgharịkwa gị wee na-asị ọ dị gị ka ma onwego mgbe ọwụ mụ na gị nọtụrụ etu a anyị akpa ụka gbasara na m chọrọ fụ m n'anya azụ ka ọ na-achọ Olisa otu isi eso ya onye ka ị chọrọ ịṅụ mmanya ka ọ chọghị nwa tiwuru agụ obi onye ka ogenede ọ bụrụ na ị chọghị ka ṅụọ mmanya enwere m ike ịhapụrụ gị naanị gị aṅụ ya kedu ihe ọ gị na-adadị arịgharị biko maka mụnwa gwara gị sị ya na m chọrọ ebe m ma jee nọta ikuku ndụ ka anyị ṅụrụ ka ezigbo mmanya were jide obi aka ịbịakwa na-etinyekwa m ọkụ n'isi ọzọ kedu ihe na-adadị arịgharị dị ha biko o jere bata o jere bata achọrọ m ịma ihe mmenụ mụ na nne na nna gị ji wee nọdụ wee na-akpa nkata ka ọ ga-esi wee balụ gị uru ibi n'ịkpọwa wee pụọ mana dede ka njukere gị ọ bụ na mmadụ agaghị ezuzi ike be nna kedu nke bụ na agaghị ahụ mmiri tọba iko ịmakwara obe nna m dị ebe a polisikala wee zama ajụjụ m na-ajụ achọrọ m ịma ihe ma iji wee kpọwa n'etiti nne na nna gị na mụnwa wee pụọ maka na esi na ị gaghị anụ ajọ nwa si owele wee ba nne ya afọ kpọla ajọ gbakala ife ọzọ achọrọ m ịma mana ka njukere gị dede
onye ka ijiri hapụ edi gị si ebe ahụ gbanwere wee bịa ebe a bụ ihe anyị so ọ malitere Ifeanyi na-ekwu adịrọ mkpa iche na ị ga-adị ndụ wee nọdụ ndị mmadụ wee were ọgwụ wee na-emesasị gị isi ma na ịmara m ọmụwa bụ Olise Loka odogwu nwoke o nwere dị ihe mmadụ na-eme nwere ọhịa dịka ọgwụ nekere ka nwa m nwoke si ekwuzi okwu ka Dikeh ọ na-edike nwa m na-ekwuzi okwu ka onye isi ya dị n'alụsị obi gị ka dị ebe nwa nọ Olisa akwafu anyị ka mkpọli ọ ga-eme ọmamekwe chukwu amekwa ka ịnụkwa nwa wee ma anụbata nwa ọ dụrụ na ndụ n'ọnwụ ị ga-emie chukwu amekwe ị na-enye onwe gị nsogbu dede ọ dịrọkwanụ mma na ndụ gị nsogbu ajọka Ifeanyi na-ekwu adịrọ mkpa Ifeanyi na-ebe ekwu osugo enu na ana anyị obodo anyị aja anyị bịa gbara m osi alị na onwere mgbe m ji wee kwado nwa m nwoke bụ Olisa ka o jee nụbata nwatakịrị a na-akpọ Fụmnanya ka m na-ekwu nke a ọ bụrụ na nwatakịrị a kachie ntị wee nụbata Fụmnanya na ngwuru a mmụọ nna aha nke na-eche ngwuru a bịa bụrụ m aka ebe maka na ọ bụ na ọnwa ahụ anụbata nwata na mmụọ m ga na-achụgharị ya na ndụ ya niile ọ ga na-achụgharị ya ezumike ma adịghị ya ọ ga-adị otu a Chineke nna chukwu abịa ha emelia n'elu femelia na ana n'ikuku na mmiri ebe ọbụla famili ya omeela gbapụrụ mmiri otu nne hapụ ife nwunye m hapụ ife nwunye anyị m ga-akpọ onye ụkọchukwu m ka ọ bịa kpee ekpele maka ife anụ ife akarịa ife adịghị ya agbazikwa aka ife otu a si fie ọgbọrọzikwa aka ichegbu na onwe gị kedu ebe Olisa nọ Olisa bịa na Chukwu abịa ma ịnọkwu ya hụ eze enigwe ogodo na-agụ na nemgwa ahịa ewee chọọ ịnara m ofu mkpụrụ anya m ji afụ ụzọ ofu mkpụrụ anya dị isi ụgwọ echekwa na agbụrụ agụ owuru onye akpakwara nwa abịa aka n'ụdọ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye wara mkpụrụ anya aka n'ụdọ ọ ga-ata ya mere onye ka ha ra ka aha kpa nkata maọbụ onye ọbụla nke aka dị n'elu nwa m nwoke ọ ga-atabi ire ọtụtụ ugbo ọ ga-atabi ire ọ ga-eji eze ka ekwere ha anyanwụ na-ekwe na ọjị taanụ n'ogbe ka nta n'ibe ọ maka na ị nọ ebe a na ntị Olisa ịgbakwa nwa aja nụbata nwata aha bụ Fụmnanya n'ime ụlọ a ebe ife m ga-eme mba n'ime ụlọ a kpọchie onwe m n'ime wee gbuo onwe m ọkụ gbaa onwe m ọkụ na-emesizi ya mmụọ wee na-esogharị na nsoli aga m esoli ka anyị nyeke na Olisa efe ka ị gbakere egwu ndị mmụọ a ka ị zuo ike n'ike m ntị ka m gwa gị onwe ife mee nwanne m nwoke a m ga-aga kpọkọ ụmụada obodo ha bịa ebe a bụọ ya ọnụ ị na ife na-agwa gị ịmana onye a na-ebe anya m nwatakịrị jere na bia eje ya nụ gịnị nụ mba nụnụnụnụ n'ifugo n'ife a na-ekwu nene na ọgwụ na-alụ ife ọgwụ nụnụ n'ifugo ya nụnụ ahụ dị m ọfụma ịdị ka onye ahụ ya dị ọfụma otu anyị dị kịta ịdị ka onye uche ya zuru ezu ka ihe bụkwa nke a biko na ana m apụrụ apụ enwe m ofe ikpeazụ ị na-apụ ebe ka ije ebe isiokwa mma nọrọ anyị ebe nụ ọkwa ka ihe na-agbado m okwu ka abụ m ụmụazị ebe ụmụaka mechie ego ọdụ na ịbụ ụmụaka nna gị si nọrọ anyị nọrọ anyị ebe ịbụ Olisa anyị si nọrọ anyị Olisa nọrọ anyị isi ebe a pụọ ịma ahụ esi ebe a pụọ ikilie mmụọ pụọ hapụ ya na ụmụazị na-enye mengalụ otu m hapụrụ gị na-eme ifesa ọhụrụ onye ụkọchukwu ekene dịrị Chukwu na nwute biko ike ma nso
ekele biko nụ welu n'ọsọ na ije ka ị gbataba n'obe nwanne m nwoke na ihe na-emebi n'ala anyị biko nụ ife a bụ ife gbasara ọnwụ na ndụ biko ekwensu chọrọ ịnapụ m nwa nwanne m nwoke biko nụ o oke ị na-abịa biko anyị na-eche gị ụgbọrọ ọsọ bịaba o ndị eme awụtakwa m ụdị ihe dị ya awụta m ihe m na-eme ya dịrị ka ekwana ihe ọ asụ m ụrụ n'ọnwa ebe m na-aga biko ị na-aga ebe isi dịkwa gị mma a sị na agbara mmadụ arụ ọchọ dịka ọ chọkwara ịkwatụ mmadụ nọrọ anyị ebe nu o kwuru na konye kọrọ ya nụ isi gị nọrọ anyị Olisa nọrọ anyị Olisa Olisa amakwana m nọrọ anyị Olisa nọrọ anyị Olisa amakwana m hapụ ya ọ na-eme okorobịa ama ekwe ka nnọdụ ka ife a mee mba nọ ọkụfụ nwata nwaanyị a na nne ọgwụ ha alụgo ha ga-ama na nna efe chukwu nna dị ndụ chukwu ji ike niile n'ụwa ọgwụ famale nata n'ụwa mụ ọgwalụ gị ya dedo ama m ụdị ihe dị ha onwe onye fere m ụgwọ agwa gị na nna ọfụma nene ya nụnụnụ ị na-anụ ife iji ọnụ ga-ekwu ife akwụkwọ otu ndị a emere ọgwụ si ekwu okwu ma ọ bụ na ị mara ka nwa gị ya ọgwụ otu aka ha si ekwu okwu kekwara ihe ọ onwe onye chịrị ige m ntị ka a mara ebumnuche m chịrị maka n'uche ndị mmụọ ka nke ndị mmadụ nke ndị mmụọ ka nke ndị mmadụ Olisa Olisa isi ebe a pụọ isi ebe a pụọ Olisa eme nga alụ isi ebe a pụọ nwanne m nwoke biko ajọ nwaanyị were ọgwụ wee yasasịa isi na nwere ife ọbụla a na-ekwu ọ na-anụ chọrọ ka ikpe ekpele ka ekpepụta ya n'ajọ ife nke ekwensu bụ onye ụgha abịa m ka anyị zọpụta ya abịago m anyị ga-anapụta ya n'aka ndị ilo ugbu a onye nwe m Chineke ịzọpụta Daniel n'onunu ọdụm zọpụta Mishak Shedrak na Abednego na ọdọ ọkụ ị ga-emie n'oge nke anyị onye nwe m biko nụ ekpele anyị zọpụta nwatakịrị nwoke a n'aka ajọ nwaanyị ọ banye n'ime anyị na-ayọ gị anyị na-asị gị nna mee nke a ka ị nara ekele n'aha Jizọs mee nke a ka ị nara ekele wunye ya n'ọnụ ya kedu ya akpụkwa nke osuru esuzi legodi ka m si egosisi mmanụ ka na-ere mmanụ ọpụpa ke ya akpụkwa nke anọ ekwesịrị na a ga-awụchapụ gị ajọ mmụọ na ajọ ọgwụ ha gbochi jiri kpụchasie gị isi niile kedu ihe na-awụchapụ dị onwe dị onye chiri ike m kedu ihe na-awụchapụ ọkwa onye bụ ihe ka a na-awụchapụ osuru esu nwoke taa n'isi dị gị mma kịta kwuo na a ga-anụ gị ka nnukwa n'isi adịbụrụ mma mbọ kịta ka m na-ekwu ọfụma maka na anya adịbụrụ mma mbọ unu ebute ihe m na-awụkọsị mmadụ n'ahụ kịta ka ị na-ajụ m ikwu ya ka m gwakwu na eziokwu unu chekwa nọ maka fụ n'anya ka m kwụrụ lọta obodo a asị ka ọkwa asị ọwụkwa maka ihe ka m kwụrụ lọta ahụ ewepụ fụ m n'anya ọ gịnị ọzọ ga-ebute bata obodo a n'etiti izu ụka ịhụnanya ihe na-ekwu pa ichetu n'onye sọsọ isi awa ọgwụ na mmadụ amaka ihe niile nke a papa ị dara ya hoo ha ị gara ajụrụ m ajụ jụọ m kedu ihe ewu ebumnuche m jiri lọta ọ bụrụ itinye aka n'ime wepụtasị nọ ọfụ n'anya ka m kwụrụ lọta ana m ụdị ha ya eme kịta ka ị na-ajụ m echekwa m ya mbọ ụlọ gwụcha mmanụ na ị na-asụ kwuo ya nye mere ka m gwakwa ụnụ ahụ ha enwere m tụm n'anya m wetara na-abịa inye ụnụ tata ọ ga-atụ ụnụ cha n'anya ọ bụrụ fụ m n'anya kedu atụmanya igi nwere ike ihe m karịa ihe okwu ihe gbasara fụmụnanya kwuo ya ọzọ ya bụ onwezi ezigbo ihe na-apụta m n'ọnụ a onwezi ihe bara uru m na-ekwuzi n'ụwa m ya niile ihe m kwụrụ bata n'obodo anyị bụ afụkọ nwaanyị chọrọ ịlụ ọ bụrụkwana fụ m n'anya ọ nọ n'ụzọ kịta mụ na ya kwuru ọ sị na ya nọ n'ụzọ ọ na-abịakwa n'ebe a tata akịkọ nwaanyị chọrọ ịnụ ka onye ọ bụ nwaanyị ebee ka o si ka ebe obodo ọ bụ ka ebe nne ya pụọ ka anyị nụ ụnụ machara ụmụ gị ajụ kịta gị ajụ nke onye bụ onye ofu nwa kaktis obodo anyị
Ke nwa ya nwaanyị ka ọ. Ma pụgodu ma ha na-ekwugodu legodu mmanụ legodu ga ahụ ndị. Ọ ga-ha bịa ebe a, ọ bịa ebe anyị ncha mmịa. Onye na-atụ anya ọbịa. Akwa awụlị pụrụ. Papa ndewo, mama ndewo. Ndewo. Oge nnọọ. Oge. Nnọọ oge. Ike na o nwere ndị ji otu afọ ife a na nna ya na ha nọ na Abakaliki. Ọ bụ na mme njiwo biko. Nwere so ịbịa ka n'oge nọ. Ịbịa ka mgbe dị mma bịa ịbịa. Nne na nna m ka nne m ka nna m dada m nwanne nna m. Papa ndewo, mama ndewo. Nyawa bụ oge nke m na-agwụ m gbasara ya. Ọ nwa kaktiz anyị ka ọ. Chekwala, ọ bụghị bụ dibịa oyibo nke anọ n'Abuja. Asụkwana m mgbe ị na-abata na-eme onye adịchakwa onye nwa. Ama m n'ihu n'onye gbanwesigo nnọọ. Mụ na oge tụọkwara otu ogo anyị sọwara. Anyị kwekọrịtago na anyị ga-alụ di na nwunye. Ọ ya ka o kwuru bịa taa. Chefu ndị bụ Uche ka o wee gbuo anyị nata ha akwụkwọ usoro klaasị ebe omenala anụ ndị na nwunye. Ọ na-adịkwa mma mana ihe ọ bụla nyocha n'ime ka emewe ya ozugbo n'oge adịrọ. Anyị ga-emefe ya n'ọkụ n'ọkụ. Ama m emechukwu gị n'ụzọ dị iche iche mana biko mgbarụ ka m bịara ịyọ gbarụzie m aga m emechukwa gị n'ụwa m ọzọ biko ya bụ na ilu na ịkpalịsịa m ya yọ mgbaghara nkwe no you just no not easy etu a mgbe gbarụ m emezikwa ọzọ mgbama gee ntị mbanye ime ụlọ a pụta nweta gị ebe a. Hey, di mo mba nụnụ. Ebere, Ebere. Papa, no. Nai!
ifugo ọnọdụ gị na nne m tinyere m. Ọkwa ifugo ọnọdụ gị na nne m tinyere m na ndụ m. Mana ka m gwasị gị nna anyị. Ọkwa ifuru ihu mme na ndụ m. Aga m agbaghara unu. Aga m agbaghara unu. Gaa ma nwụọ. Gịnị ka a na-akpọ gị ọkwa fom n'anya? O nwere ihe na-eme gị n'isi nwa? O nwere ihe na-eme gị? Ịma na ihe na-eme n'isi. Ịma na isi adịrọ m mma. O ịmarọ. Mma gwa m gị ya na isi adịrọ m mma. Ọ bụ na etinyego m ọkịrị mgbawa isi mezie m na-ezuzu ezuzu. Negodi m. Arụ na-enwetazi onwe m. Aga m afụta nwụ n'ebe ndị mụ na ha tokọrọ ọnụ nọrụ mmọnwụ ọfụma ka nka nwaanyị. Ọ bụ na gị na nne m akwa ịhụ m ka nje anụmanụ anụ na-akpọ Desmond. Kedu ka ahụ aka dị m taa? Ama m na ahụ aka dị m mma. Ọ ihu mere m, ọ bụghị mmemme ihe a. Nsogbu adịrọ. Ọ bụ mụ kpọta Desmond ka ọ bịa lụba gị nwata. Ọmụ! Ị chere m amaghị onye Igbo? Onye aka azụ. Onye aka azụ ị na-ezo onwe gị ezo. Ama m onye Igbo. Gị na nne m nwere ofu ụdị agwa. O nwere ụdị aka azụ fachinyere gị. Ime gị na-ewere m kwanyere Desmond ka m wee nwụọ. Mana ihe mere ebe ịgwa gị bụ na ọ kwefuru ihe a niile unu mere m gata afụ ya. Gị na nne m unu gata afụ ya. Ọ kwefuru unu. Ebere, ịhụkwara enyi gị nwaanyị? Ịhụkwara enyi gị nwaanyị ka ọ na-akparị m ihu n'azụ? Ị nọ n'ebe a na-ebecha gịnị? Kparị onye? Ọ sị nọ mkparị. Onye na-akparị gị? Mụ nwa na-akparị gị. Mkparị ya gị ma nkwụ ebe a. Mana ihe m bịara ịgwa gị bụ ọ kwefuru gị. Nna anyị. Ị ga-ata afụfụ. Ọ kwefu ihe niile ime mụ. Ọfọ m ada ahụ. Ị ga-ata afụfụ gị na nne m. Unu ga-ata afụfụ. Ebere, ọchị ka ị na-achị. Ọchị ka ị na-achị. Ọ dị mma. Mgbe ị na-eri aka azụ iso nyalụ. Akọrọ m n'ụwa agaghị m ekwe. Ọ bụla Funanya. Ị ma na ụwa na-asụ ụsọ ma Ifeọma chekwute Ifeọma. Ọ gịnị mere? Funanya. Tata ka m fụrụ ife afọ a na-akpọ ndị gụrụ akwụkwọ, ịgba nkwụ ndị gụrụ akwụkwọ. Onye na-anụzi onye? Ị nụrụ? Nụkwanụ gịnị? Ọ nwekwa ife ntị. Ngwa n'ife ị ga-agwanụ m ịgwanụ m ịma na adụ na-asị mmadụ ife bụ n'ọkwa. Ifu ndị nji anya wee fụ na agba nkwụ ndị ukwu ifu ka ego si efe ị ga na-ezo ka mmiri Ebere ka nnụ dị ihe ọ gịnị bụ ihe nka ị na-amanyere elu ka ọ bụ kedu ndị bụ ndị nwa na-anụkwa n'ụdị na nwunye nwa nwụọ n'afa ha nụ ọzọ mmanya mafụ nụrụ n'ụwa ma Ebere biko keke m ọ bụrụ ihe na-agwa ụmụ ihe na-eme n'ime ụlọ ihe ma nwa tim tem ilo kwuo ihe ị chọrọ ikwu okwu efịa papa Adam nwanyị. Papa no. Ndewo. Ebe. Ebe abai. No. Bịa ifuru ihe iji anya ofu ihe mpụta. Papa, aya ka m na-akọrọ Funanya. Na ife fụrụ taa afụnube m ụdị a. Ejibe na anya mfụ ya na ya fọkwesị ịnụ n'anya. Nekwu ihe ego na-ada wagịrị n'elu n'isi nke polisi a na-agbazi egwu n'ikpe ọrụ n'ikpe Polisi nke onye na-agba egwu n'ikpe egwu Funanya, polisi agbara nkwụ nwaanyị ya tata. Polisi nke onye gbara nkwụ nwunye taa na nwere ige prefu onye ka na-abịa ịghọrọ Ọ bụ na ị chọrọkwa n'ikweta n'ife anyị na-ekwu jiri ụkwụ gị jeruo ọ ka na-eme Olisa nke gị gbara nkwụ nwaanyị ya tata. Ama m onye nna m bụ ọ bụrụ na Olisa ga-anụ nwaanyị taa nna m ka agwa m ihu na-akọba aja mbele onye kwuru na owu ewu nwa m agba m nchefu ma ọ bụrụ ma ọ gbaba nkwụ taa Olisa agbaba nkwụ Biko nna ya ka nna jesi elu nna m nri anyasị anyị ga-afụzi na ebe Papa Mama, ma na mbọsị zizi aha ifo
Onye kwụsịrị? Mana eziokwu bụ na ya elekwasịrị anya ịchọrọ ezi Chineke nna nwatakịrị nke ịmagidekwa mmagịlachi ama m ka m na-esi bido. Maka mgbakwa ya eziokwu amụrụ ka m na-esi bido ebido amụrụ ka m na-esi ji amụrụkwa n'ihe m na-ekwu ka m ghara ịgbasiri iwe. Nke kachasị nke bụ mgbe m bịazi jụọ gị kere ihe na-abụ igwesi m n'ihu dibịa oyibo nsi hei na nke m ekpowakwa ọka m si jee na ebe a ka nke m gwụrụ tata. Ọ bụ na agbagbụkwara m ya mbụ n'ụdị amụma ma ọ n'ụdị na nlọta ya n'ahụ n'ihi ekwe onye dị ka m onye na-azụ ahịa mbọ mmadụ kedu ka ọ ga-esi dabara mụ na gị agbara m na ọ ga-enwe oge isi ibu ka nwoke zuru oge ka nwoke si ezu oke biko enyi chukwu ya oge esikwana nke ahụ ọzọ. Ịma mbọsị ahụ m hụrụ gị n'ọdụ ụgbọelu ozugbo m nyere gị anya nsị n'ihe abụ dịka nwoke m chọrọ ka ọ bụrụ nwoke juru n'eju ka nwoke si adị bụrụ sọ mma ichizie oshi taa ya rụzie m ka ọ gazie na Chineke nna bi n'eluigwe azawo m ekpere ọ zakwara na eziokwu ọ zara ya kelee ka m tụrụ anya anyị ga-atụbara biko chịpụsịrị akwa n'elu akwa m isi ka nyere gị aka wee saa anya mba nọ daalụ mama ama m na ihere ọfụma daalụ jisi ike m ga-ezu ike mgbe m bechaa mama ọ kwara gị kwesịrị ịga zuo ike mana o tego ịlụwala ọrụ ndị a nye gị aka obere oge ndị ga-eyi
sụba ụkọ akwa m niile sụọ ya sụchasịbe nri ị na-achọ ịgwọ m na ọ sụkwuru akwa o kpọkọrọ akwa m niile sụọ ọ sụrụ akwa m ịmakwa etu akwa m niile si adị ọcha ọ chịara ọkwa chukwu nna nyere anyị kwetere nwunye hapụsịkwa nwatakịrị ụlọ akwụkwọ na-arụkwa ezigbo ọrụ onye dọkịta sikwa na ya na-edobe isi ya na-arụ ọrụ isi na ọbụrụ chukwu nyere isi na Olisa nwa anyị nwere iru ọma n'ebe Chineke na anyị ga na-ekene ya na-ekene Chineke mgbe ọbụla maka ndụ ya na nwere ife ọzọ anyị ga-emekwa Olisa, você vai na minha. What I can't get. I'm not happy. Mama, I'm Eva. I'm Eva. I can't take a copy and that. You know, come This was no wiggy. Apa yang aku sih nanya, apa yang aku nanya, ini tapi mau kau nak ike hari. Ezigbo nwa, ezigbo pukipu, mana nsogbu ọ na nka. Nke a bụrụ nsogbu. Mama, ka mpụkwa ihe a n'ime o. Mama ndị ewu. Ewu. N'anya kedu? Ọ dị mma. Fum n'anya Okoli. Ogechi agba. Fum n'anya Okoli. Kemgbe a gụchara sekọndịrị nwezo efugo anyị. Anọ m na-ebuzi dibịa oyibo kịta. Ị na-anọkwa. Nwanne m. Ụlọ ọmụmụ onwe unu? Ama m ya. Onye mere? Ihe gakwa n'ebe anyị nọ. Abịa m ifu Olisa. Ama m onye mama onye? Olisa ne. Ngwa kpọọ ya dị. Chere m na-abịa. Obi bo! Obi nke mụ! Bịa n'ụwa ya chọrọ ịfụ gị o. Bịa ka ife onye o. Fụ m n'anya. Ka m gwụba ihe a. Ike asịlị ha adịghị nkịta. Nabịa. Chere m na-abịa. Ọ na-eriju afọ. Keke wee ịrajụ nsị afọ. Ọ na-awa anya. Ọ bụ ụbọchị ọ bịara chara. Mama. Dimo. Kedu ihe ọzọ? Achọrọ m ebe isiokwu gbasara nwatakịrị ahụ na-akpọfu nna ya. Achọrọ m ikwute gbasara ma ncha. Ebe ọ na-echere ma ngwazi ya ọkụ efufu nna ya nwatakịrị ahụ abụrụ ezigbo mmadụ ma ncha obi tara ya mmiri. Ụbụrụ dị onye a na-eteta n'ụtụtụ ma ya nwụ nke eji eteta n'abalị mgbe mmadụ na-anapụ onye dịka n'ihi amara ama tika ya ụkwụ mgbe afụ m n'anya hụ na ya na-atụbụ mbọ were kwuo onwe anyị nkwa na anyị ga-alụkọrọ di na nwunye. Anyị ka agbago akwụkwọ n'ọnwa izu n'afọ nke gara aga
enwe njisi ike gwagide mbọ niile dị n'ụwa ka m wee zụpụta ya na mahadum. Ya ka ọ pụtasị nwatakịrị agụcha akwụkwọ pụta ya na nne ya ekonokọta were ha hapụ n'ekiti iro jesiri nwoke wa asị na oji ego kịta ọbịa ọkụla ọzọ bụ ịchọ gịnị ọ ka esi eme nwata nwaanyị a na-achọ ọyịgwa ọ gwara gị gbasara ee ọ gwa m maka ya mana mma nwa abụọ ya na-ekwu mma ya bụ onye a na-ekwu nwatakịrị ahụ adịrọ mgbe echeta mgbe ekete ụra nke jikwa na-echeta ya mgbe a na-anapụ ụra akụkọ ya ajọka nwatakịrị m gbagidere mbọ n'ụwa gbagide mbọ ka m zụọ ya ọfụma na mahadum kedu ihe o mesịrị ụcha akwụkwọ niile ahụ pụta were kara nne were ọ bụrụ na ọsọ nso na ọkụwa m obi o were m were obi m gwee ya egwe n'okwute were m tọwa ebe m na-ama ha soro nwoke asị na oji ego bịa kịta tụrụ yọm yọm si na ọ na-achọ onye ka akpụzi ya gịnị Timo echegbuzina na nwoke ifuru obi gị aha ochiri na ochi nwa bụ na-emesi obi gị dajụ kene n'ụta nwoke dị ka gị nwere ezigbo obi obi gị dị samsam o nyechara ya wee rapụ egwesịrị iwe maka ya bụ nwata nwaanyị amarakwa n'ụdị mmadụ egwu ọ mara na ebokọtara mmadụ buluo n'ọkpụkpụ obi gị dajụ Anya. I see no phone after that. Let's be just. So what do you? From Naya, I think I'm be working now. When you can do the fun of baby, you will see me so can have ya. From Naya. From Naya. Gẹ́gbẹ́dẹ́ bẹ́ẹ̀ mẹ́tí ẹ̀ bá jùlọ ejú. Epu ụzọ ebe a ntịkọ ihe nche niile ebe a. Tinye ya na zocha n'oche azụ a. Anyị ebukọsị ihe aka agasị na ebe anyị na-eje na nye adịrị ya. Nke anụnwa bụ n'aka mma ka o si. Oge echi. Nke a bụ nke si n'ụlọ. Oge ọzọ ụnụ ga-abịa anata ụlọ. Achọrọ m fụ di gị. Ogbuo nnọọ bụ ezigbo ibu. Nke nwa bụ Olisa. Tupu ụnụ ya anatakwa ọzọ. Achọrọ m isi ọ na-eje ọ na-adaga. Ịma ihe nwere ike ime lee ka m besi na lee ka m besi were ọkụ ibu ji ka m na-ekwu onwe ihe ọzọ na ihe bụrụ ntụkọ ise na moto ihe m chọrọ ikwu onwe ihe kwụ n'ọnụ pụtara nne oge echi Papa. gbada ya nwa Papa, não não fuma Porque han chaga pa kwa ba. Chenye maka. Kanya ni ga kan. Iye bulu han chonwe ke ga fo. Why are you black and Agunne. Papa. Ị na-enye m ọgwụ pụrụ iche. Maka ị na-egosi na ị ga-abụ ezigbo di nyere nwata. Orugo nwayo wee n'anya. Nwayọ bụ Ijeọma. Ijeọma. Ngọ bye bye nọ. Hey. Ifoma mjinaka odanarumo Onyoma mbunobi agonarumo
asemokamba akwa ekwere obube echegolo myoya imano kwere kwe kambuziano wemo Okaro mobi uji natumo obuko asiade kosiafo love nere koko love awomu nana okwero ndidi obi mbawa ewele ọgwụ na-agwọ ya love ebomu n'ọba okwero ndidi kosi atọ kosi afọ love nere koko love awomu nana okwero ndidi obi mbawa ewele ọgwụ na-agwọ ya love ebomu n'ọba okwero ndidi Kosiafo love nere koko love awomu nana okwero ndidi obi mbawa ewele ọgwụ na-agwọ ya love ebomu n'ọba okwero ndidi kosiafo love nere koko love awomu nana okwero ndidi obi mbawa ewele ọgwụ na-agwọ ya love ebomu